His Royal Majesty Igwe Peter Oyanwa Eze Dike Ukwuru Kingdom ovu onye obodo anyị nesịrị anya wele eze nye mmadụ azọrọ azọ ana ukwu weli aga o nwere ibe na-atụ gị egwu His Royal Majesty Igwe Peter Oyanwa ana ukwu ọkpọla nwa ya nwa mbosi izizi omelora tata Eze Dike Ukwuru Kingdom Eze Dike o Amaku village ka nnabata mmadụ kalela kale na Amagu anya gbọva chief Godi Sinweze Chukwu bụ eze Managing Director West Point Electronics Nigeria Limited Managing Director Grand Product Nigeria Limited nna m ochie anya kpọva chief Chris Ikechukwu Nwada Ụtọ Ọchụudo ka ịgbọba President General Ukwuru Town Chief Walter Okafọ Udozuo onye ọbụla anaghị chịrị Ukwuru gboo Ọkafọ ụzọ evi ọ dịrị nlozo anya kpọba Chief Patrick Mbanefo Obili Nze Amali o kedu maka Chief Patrick Ikuwejike Akunyi Miyabi na guzo anya kpọbasa injinia onye ekweli ka Nwada Ụtọ Oyimuchi nyelugo Eke George ọdịna Nwema nnukwu Nwadiana
Chief Chinedu Nwadigbo Oke Osisi na Dunukọbịa alụsị ego na Malaysia Chinedu Nwadigbo omenka afụlụ n'anya anya kpọwa mmadụ kasi Igbanugo Chimelu Eze ọnọ n'Igbo gbuo agụ anya kpọwa injinia Richard O Amos oyimomenyi Beke mara kolotekwa Ivanyi Chikwudezu oke nwa n'ukwuru nwanne Igwe Gbeke ọbala tụlue akụlue ụnọ jide ekwe ka iji anya kpọwa Chief Enoch Uchemba ọzọ Nwagụ ka ị kpọwa Peter Nwabụ Omudo onye udo na ị na-eme udo kedu maka Innocent Ọzụha Ịnọmobil anyị ga-elozozi Prọfesọ Chukwuemeka Mbanugo Chinyelugo anyị arapụ Amagụ bata iru eze agụọ anyị akpọwa chairman ndị iru eze agụ Godwin Nwani Gbata Ishi Ezusiọgụ chairman iru eze agụ ka ịkpọwazie Prọfesọ Fidelis Ọkafọ Vice Chancellor Odimegwu Ojukwu University n'Ịgbagharị Amụ ụjọ atụ eziokwu nna m ochie na-emekwa anyị akpọwachi Francis Ọgụgụha Nwakibie Big Friend Nigeria Limited ọchịagha ọchịwọ emesieta na ị ga-echi Owele iru eze agụ nwere ndị gbara akwụkwọ karịa anyị kpọwa CSP Samuel Utafo na ya bụ onye polisi ka anyị kpọwazie Chief Ebenezer Ọkafọ Chidi Ebele na ya bi na Bangwa ma nje egwu na Bangwa Ebenezer na-egburu m ewuo anyị akpọba nna ma John Akunne ka anyị kpọba Samuel Utagbo Sams Electronics Nigeria Limited n'ihe bi na Abuja ka anyị kpọba Ọvodili Ọkafọ Ishi Ezude ka ị gbaba nna m ochie Ifrem Nwoye ụmụnna Nwezuo Babulu Sultan ka anyị kpọbazie Dr. Ifrem Uzoechina Christ the King Hospital do n'Enugu anyị akpọba Dr. Obedi Uzoechina Christ the King Hospital n'Ọnịcha-Ado kedụzi maka Dr. Obiora Ekwuani iru
eze agụ nwelu ndị mara akwụkwọ karịa maka na ikwu nne m dị bebe arapụ m iru eze agụ bata etiti vileji n'ukwu ka ịkpọọ Mr. Onyeka Nwoye chairman etiti anya kpọọ Mr. Fidelis Ebal Makashi Ichie Ogene vice chairman etiti village anya jewe na China ka ịkpọwa Ignatius Anwukwe Okonkwo nna gị bụ eselenu ego na dọbụlụ onye ịbanwe eze ahụ gbọsị na ya bụ eselenu ego Anwukwe Okonkwo ọnwa n'Eshia ọnwa n'Ukwulu abụọ ezigbo di Chinwendu Elizabeth Okonkwo Adambaise oyiri di ya nwanyị ọma oyiri di ya nwanyị ọma welu ugo gị anyị akpọwazie Chief Nwachukwu Oreke nze nna ya ọzọ Nwajia committee member Nwachukwu Oreke Nwachukwu n'Igbo onye egwu anyị agbawa Mr. Andrew Nwoye ọma chairman etiti kedu maka Ichie Felix Agụzodigwe Oyimichi Agụ nne na nna ya mụrụ ya sị na mmadụ abụrụ Chukwu anya kpọrọ Mr. Kachi Uzodigwe chairman Ukwu Security kedu maka Patrick Sunday Jiọfọ anya ka anya Ọjabụlụma anya kpọọ Mr. Ifeanyi Okonkwo Chinweta Mezienye Citizen Electronics na Abuja ka ịkpọkere Chinedu Ọmụike chairman etiti na Abuja Emeka Morocco Ilozekwede Simon Igbas retired principal ya bụ papa fada anya kpọọ Simon Anyene Obiakude n'ihe anọ na Makurudi anya kpọba Walter Igbas Ogongokomu ezigbo dị anyanwụ dị na Igbas PG nke ụmụ nwanyị ndị Ukwulu anyị ka nọkwa bụ Okolo ka anyị gbawa mmadụ abụrụ Chukwu Okolo agabadị ile nwe Okolo anyị gbaba Barrister Ogbuebi Jesse Oreke Ebube nna ya anyị arapụrụ etiti ka anyị bata Ụmụgama ka anyị batalụ ọ bụla ebe a mụtara Morocco abụ m onye Ụmụgama anya kpọwa chairman anyị
Comrade Stephen Mboka, Chairman Mugama Village, Wale Gaba, Chilaji Gaba, Pagiatu Negu, Anyabawa, Mr. Paul Nwabunzi, Secretary General, Umugama Progressive Union, Anyabawa Engineer, Wosita Adobasim, Oba Amaku, Anyabawa Evangelist, Jadi Kobi, CC Gonad, Kaibawa Honorable Dr. Donatus Nwabunze, ọnọdụ ugo adị ebe mma. Anyị akpọwa injinia Okoye Peter, Topos International Chairman, Enuagu Umugama. Anyị na-ekene Sir Victor Mmadi Agụna, kedu Mr. John Mmadụ Abụchukwu ejima Honorable Ikechukwu Okeke Igwe UNN, Anyakpọwa Ugochukwu Ome, Anyakpọwa Ugochukwu Onwe Mezina, Ugo Best Construction Company, Owaja Chief Mike Mmadi Agụna, Nna Yerugo, kedu maka Chief Ikechukwu Mmora aka n'ala ụzọ, Chief Alụfọnwa nwanne m aka ekpuchi ọnwa, kedu maka ọnwụrụ anụ ahụ chi nwatakwa akụ na be anyị, kedu elimu Luke Mmadụ Abụrụchukwu Anago, Alux Lucas International, Ugwulakwulugo Udonọmụ ka anyị ji aga, Ugwulakwulugo Udonọmụ ka anyị ji aga, Ugwulakwulugo Udonọmụ ka anyị ji aga, Ugwulakwulugo Udonọmụ ka anyị ji aga. Anyị na-akpọ Ikechukwu Ekezi Honorable Nwachi na-emelụ n'obodo anyị, Chairman PDP na Dunukọbịa Local Government. Anyị akpọwa Sir Christopher Diribe Ebube Dike, Abuja ka anyị na-abata. Anyị akpọwa Ogosini Mmadụka, President General Ukwuru Youth na Abuja. Anyị kpọwa Ichie Bonika Muche, ọzọ nke ọ na-adị, Mr. Chizoba Ọkafọ, nwata mesi ike. Kedu maka Sunday Ide na Abuja, Founder Mola, onye jere Abuja kenele m Felix Nwakamuche Osuofia, Mighty Ventures Nigeria Limited, kerekwa n'uti nwa Ilegbunemu Ọranyele Eze, Nwamunemu dị Mmadụka, ọsọ nwere ibe dị second, dị ya nọ na America.
maka Ikechukwu Maduka Ikenga ukwu niile Ikenga ndị Igbo na Malaysia Onyedika Chukwu Maduka Ochina nwata na South Africa Arapụ Mugam Batada Be Village Kayikwa Chairman ndị Adakwe Chief Ikechukwu Akafo ọzọ Chinemeze Chairman Adakwe Village Kayikwa Mr. Chukwujekwu Nwankwo Eze Amaechi Vice Chairman Adakwe Agamagusi anya bụ egwu ala Ozogo nwoke Benu Okoye Benu Dina n'oyibo nwanne m bụ oyibo nwunye Benu Okoye ọrụ anya nna ya retired controller na custom kedu maka Michael Okoye Okodo secretary ndị Adakwe kedu maka Chief Emeka Osita Oshilozu anya gbava Chief Ben Nwanegbu Bentech Electronics Nigeria Limited Odenigbo na Abuja Olumu Chief Osi Eziachala Obi Adada Alụsi ego na Congo Anya Gbava Chief Aaron Chinedu Okoye AC Multiple Nigeria Limited Olumu Chief Christopher Nenu Ejakonobiye Oyemuganiru Anya Gbava Chief Nnamdi Nwayofu Ochina nwata Gbava Chief Emeka Okoye The Light Ọzọ Menife kedu maka Ugochukwu Uwezuoke Okpole ya na nwanne ya Chukwu nso Uwezuoke ọnwa na Alafia ọnwa n'Igbo nwanne Ukwula maka ma udo n'ọgwụ ka anyị yaga Ukwula maka ma udo n'ọgwụ ka anyị yaga Ukwula maka ma